ụmụ ọdịnala Igbo ehihie ọma nụ. Asị nkachi tata bụ eke ketara n'ihe ọma ka mmụọ niile na-anara oke na eke nara aja na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa ise. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama, anyị na-agbụ alụ. Abụ m nnukwu ụkọchukwu na Ugochi tubelu Odinana Temple Oraifite. Anyị na-agbakwa gbaa afa miri emi, rụkwa ọrụ mmụọ dị iche iche. Akụwago m si na afa bụ spiritual lab, na afa bụ afa miri emi, bụ ihe mbụ na mbụ onye ọbụla chọrọ iriton to root ya ga-ebu ụzọ mee, maka na ada ahapụ isi gwọwara ike ajụ. Abụ m bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe nchọ ka nkọwa taa bụ ihe onye ọbụla bụ onye ọdịnala kwesịrị ịma, na ihe onye ọbụla bụ onye ọdịnala kwesịrị izelụ. Maka na gịnị bụ ọdịnala? You cannot come back to your root without knowing ntọala ihe bụ ọdịnala. Ihe bụ ọdịnala bụ na anyị na-asọ nsọ ọgbụtọrọgbụ dị n'ala, iwu Chukwu Okike debelu ọgbụtọrọgbụ, and all laws of nature. People are running into problems today because we are going against the laws of nature. Chukwu Okike pụrụ ime ihe niile ekesigo ụwa, nọrụzie n'oche ezie na-anara otito. Chineke enwerozi ike ịdasị na ya na-punish mmadụ one by one, maka ndị na-asị ndị mmadụ God punish you, all belittling God. The Almighty Father, the unmovable mover, the creator of the heaven and earth, does not have time for paying to human beings according to their deeds. He created the laws of nature and decreed that whatever you sow is what you reap. Ihe ndị ala eke na-ekwu, ana m ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa bụ n'imirikiti n'ime anyị pass through that process, and na-ekwenyesịrị m ike na na-esi n'ihe mmadụ maara wee mara ya atụ ihe ọ na-amaghị. Gaa gụọ Galatians chapter 6 verse 7. Ọ sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. Mgbagha adịrị ya, mana ọ dị mwute na ndị ụka ọbịara ọfụ a, in order to get multitude, ka ndị ga-akwụ tithe na ndị ga-eweta ego wee buo ibu. They don't want to lose members. Maka ihe ha ga-ahapụ onye ọbụla ọ na-eme ọtọnọ, na-epreach the mercy of God, na-agwa gị na Chineke jupụtara n'afọ ọma na obi ebere, is so merciful. Ha ma agwazi maka na Chineke a jupụtara n'afọ ọma na obi ebere is God of justice. Maka ewepụ justice, there will be lawlessness. Onye ọbụla ga-eme ihe masịrị ya. Chineke wee kesie ụwa wee sị, n'ihe ekego mmiri kee nkụ, ma nwa m were mmiri, na ikpụrụ ọbụla onye kụrụ mkpụrụ a ka ọ ga-aghọrọ, na onwere onye ga-eji Chineke wee tie pene. Ịghọtara ya? Ihe a bụ universal law, the laws of nature that supersede all. So ihe nchọrọ ịkọwa n'ụbọchị taa awụ alụ, mana m ewere ofu ihe n'ime ihe bụ alụ n'ọdịnala Igbo. So isi na ịbụ onye ọdịnala Igbo, ị ga-adị sure na ị na-asọ nsọ anị. Ọ nsọ a na-agbado gị onye ọdịnala, maka na mgbe gboo ndị mmadụ ga-asị mmemme ihe a maka na ana ga-etigbu mmadụ, maka na ha believe na law of karma.
whatever you sow, you will reap. You will reap even in multiple fold. Let me give you another instance. If you plant one seed of corn, it will germinate and bring more corns for you. The same way, whatever you sow, even if you sow bad thing, it will reap bad things in multiple fold. Do you get? Can go work yes we got here. And with spiritual connection center in the ethereal world. In that spiritual connection centers, and one connection centers for goodies, one connection center for bad. So if you are living and sowing bad seed, you will be attracted, and whatever you are sowing in creation will be going to the spiritual connection center of where evil and dark energy concentrating on. You get? Now your own will be going, and the other people around you that sowing similar seed, all of them will be going in that spiritual connection center that contains all the evil. Now when you are about to reap whatever you sow, you will reap in multiple fold, because the whole thing will still flows back from spiritual connection center to the originator. Therefore you will reap in multiple fold. The same thing, if you are sowing good seed, it will still be going in that store. And when you reap in multiple fold, because it will attract other goodies from the spiritual connection center and come back, flows back to the originator. So bari hojo also. Reason you will be doing good is that good will help you to attract good things. Believe in me, some people will be saying, this man is a good man. Why is it that bad things do happen to him? Obosin kowal basa reincarnation. I have already explained how and why. But most thing is that ignorance is the worst disease. Go and read the book of Joel 4 verse 6. It says, my people are suffering because of ignorance. Ignorance is the number one thing. Now, ọ bụrụ na ị chọrọ ibi ezigbo ndụ ka ihe ọma na-emere gị, ka ị ghara igbu onwe gị, the highest poison a man will eat bụ mmadụ ije kpọrọ nwunye mmadụ. Ị ghọtara ya? N'ọdịnala Igbo ọ nsọ-ana ka ọ bụ. Chukwu okike ejirigo maka ihe a wee pịawa ndị mmadụ azụ, pịawa ndị ka ogologo, pịawa ndị ka mara ihe, ndị eze. Ka mmakwa ihe atụ ọzọ. Ekwuru na ihe nji alaike ịma atụ bụ na ichefuo ihe m kwuru, icheta akụkọ nkọrọ. O nwere onye na-akwụkwọ ndị ụka ọbịa, o nwere onye a na-akpọ King David. King David bụ eze nwere amamihe, eze nwere akụ na ụba. Mana gịnị ka o mere? King David nwere ụbọchị ọ nọ n'ime ịba ya, n'ime unyi, wee netịpụ anya, wee fụ na o nwere nwaanyị na-asa ahụ na uncovered bathroom, maybe the top. O wee fụ ọtọ nwaanyị a, wee sị na ọtọ nwaanyị a bara ya isi. Mgbe ọ pụtara, o wee jụba ese na o nwere nwaanyị soso nwaanyị a na-achọ. Wee marị ya atụ, wee sị na nwaanyị ya na-achọkwado ụkwọrọ nwunye mmadụ. N'ọgwọdụ nwunye ofu onye n'ime ndị agha gị, obedient servant, ndị amị o zutere na war front. O wee sị ndị agha ya, ndị na-erotate ndị agha, si were di nwaanyị a tinye n'ihu agha. Ihe ebumnobi ya ewu ka e wee gbuo di nwaanyị a. Mgbe e gburu di nwaanyị a, King David n'anya mmadụ ọ na-agofuri ọkwa ya, o were je duru nwaanyị a n'ụdị ka ya nụbazie. Mana Chukwu okike amadugo n'ọnya nwa mere gịnị gburu nwaanyị a. N'anya mmadụ nwaanyị enwerozidi, mana anya mmụọ ọ bụrụ eziokwu, ọ nwunye mmadụ. Ọ bụrụ na
na ịfụrụ nwaanyị, kedu ihe ị ga-enye Chineke kpatara iji wee chọọ nwunye mmadụ? Ịfụrụ divorcees, ndị nugoro n'ụdata, ịfụrụ single ladies, ịfụrụ nwaanyị di ya nwụrụ, ịfụrụ nda n'otu mkpụrụ anya ahụ gị isi ụgwọ di mmadụ na-anụ nọ nke ahụ nke na-agụgụ ọnwụ poison ka onye a na-eri slowly, and mgbe ya poison ebido gbuo onye ahụ, ya sị na mmadụ na-eme, mana ọ bụrụ mmadụ, mmekọta. Ihe na-achọ ịkụwara gị bụ mgbe David mechara ihe a, nwaanyị anwa ya na nwaanyị a birizie ọkụ ya, nwaanyị a wee mụta dị onye a na-akpọ Absalom nwa David. Ihe agwa ọkpara wee wute Chineke nke ukwuu, maka na ama na nwoke a anwụrụ n'ihu agha. Mgbe ọ bazie na mmụọ anyị egosizie pictures of ihe mere o ji wee nwụọ, na ọnwụnwụ ọ nwụrụ maka nwunye ya, ka e wee narịa nwunye ya, ka soro King David wee narịa nwunye ya, ka o ji wee tinye n'ihu agha. Nwoke ya anọkwụzi ebe a na-atụ arịrị wee na-asị Chineke nọkwa ome. Ị mara ọnya ka mmụọ ji apịwa mmadụ azụ, maka na onye imejọrọ ka na-akụ ọta na mmụọ na-asị Chukwu ịnọkwa ome. The law of nature nọkwa ome, and the law of nature bụ the law created by the Almighty Father in existence. Onye nwa na-akwụ onye ọbụla ụgwọ ka ọlịa si dị. Chineke ara okike adogo na throne ya. Laws of nature bụ ihe dịzi in charge of karma. Whatever you sow, you reap in multiple fold. Whatever you give to mother earth, you receive. Ịkụ otu ọka ọ mụtara ogbe ọka one ma one, ịghọtara ya? Etu a ara agbara ahụ ya n'ọsọ, a na-akpọ ya justice, laws of nature. Let me use that word. Now, mgbe o wechaziere ihe a, Absalom gịnị mere? Onye ama egwu onye ama ji egwa David na nwa ya nwa Absalom a nwaanyị amụtara ya na nwa a ga-anwụ, and na mma agha ama esi na bịa ewepụ. Ọnya ka o so n'ihe ụmụ Izrel na-ata afịa wee ruo taa. Nwa ya Absalom jewere agha, na-abata họs ya wee manie elu, wee tụnye ya elu, isi wee konye n'elu osisi. Absalom wee nwụọ. Jee gụọ na book akwụkwọ Sam ịnụ maka etu the death of Absalom. David rukwara ụjụ ya. Ihe na-achịkọwara ụka were agba ochie wee mara gị atụ. Ihe kpatara ya bụ na o nwere oriziri ị ga-enye Chineke na ọ ji bụrụ nwunye mmadụ, maka na ị nwere other choices. Ị nwere nwaanyị ajadu, ị nwere divorce natago na be di adị anụzi, ị nwere nwa agbọghọbịa ndị ite ezuru ọrụ nọ nke nwunye mmadụ. Onye bụ nwunye mmadụ? Nwunye mmadụ nwaanyị anyara dị ebi ya abụghị na mpịtọchakwa ihe ọ na-agasielu die nni. Ihe ọ pụtara bụ na nwoke anwa ị na nwunye ya, ị na-ejekwa nwunye ya, no poison ka ị na-enye na ifu nsi na ị ga-enye ya. Ịghọtara ya? So because of that, all poison ka ị na-enye ya nwoke anwa ị na-ejekwa nwunye ya. So therefore, a ga-ajụ oji onye anwa asị onye gburu mmadụ. Onye abatara n'ụfọdụ alụsị before alụsị emerụ gị ihe, a ga-enye gị iwu na ị ga-ezere nwunye mmadụ ka kịtịkpa, ma ọ bụ ije gwọrọ mmadụ ọgwụ ka igbuo mmadụ. Mmụọ anyị ji alụ ọrụ na-apụ apụ nwere nsọ. Ime ejekwu nwunye mmadụ, ime agwọrọ mmadụ ọgwụ. Ịgwọrọ mmadụ ọgwụ isi Ifeanyị ekechie gị na ịma afụnata ihe ọma onye ahụ ịgwọrọ mmadụ ọgwụ. Ịghọtara ya? Ọ pụtara na n'ime ekwubi okwu onye na-achụghị ya daa, onye gwọrọ ọgwụ ya nwụrụ. Nke awụ ndị ụka kpọ back to sender. That one is normal prayer. Ndị Igbo na-agọ n'ọfọ mgbe gburugburu. Ịghọtara ya? Onye si na ya adị ya bụrụ ọgụdọ na kpuole. Ịghọtara ya? Onye ka ndị ụka na-akpọ back to sender. Nke ahụ dị normal. Mana ije na-ekechiri mmadụ ọgwụ is no izi alụ n'ọdịnala Igbo, maka na aka ọbara. Mgbe gburugburu ndị mmadụ na-agba ọsọ ọchụ, onye gbuo mmadụ, maka na mmadụ anaghị eji akwa onye o gburu. Mmadụ gbuo mmadụ ọgba ọsọ, ụfọdụ ji ewe relocate ya, hapụ ana nnafa gbanazie ebe dị anya mgbe ana dị. Mana ụwa asaga anya kịta enwe ozi empty land ya agbanapụ. Instead ifesie ihe fesiri gị, ịkpọwa alụ dị na ya. Ana marakwa na mmadụ mmekọta alụ anwa anyị akpụ ya akpụ negative energy asọra ndị onye anwa. Ọ na-achị ihe na-eme,
ọsị na mmadụ na-eme a na-agwa ọrịa ọgwụ ije na ụfọdụ ebe a na-agwa ya na-agwa n'ụtụ dịkwa n'ụzọ ya anyị ama ihe na-eme ọsọ dibịa na-agba afa miri emi ya ama na mmekọta onye adịgo too much. So onye na-ekwu bụ sepụ aka na nwunye mmadụ, ọ na-eme mmadụ alụ, ọ na-eme mmadụ onye a ga na-afụ onwe ya ọ na-anwụ slowly, ụzọ akpọchie. Ihe nchọrọ ịkọwa ihe gbasara asị nka m were ofu ihe n'ime ihe ndị bụ alụ wee triti taa. Bọsị ọzọkwa anyị werekwa ofu ihe n'ime ndị bụ alụ. So na ihe anyị kwuru n'ụbọchị ya taa bụ zere nwunye mmadụ sụọ ya ka a na-asọrọ asidi. Ọ na-ana mmadụ jide nwoke tipịa, ọ ga-emegide nwoke, ife ọ na-eme ama na-agazi n'iru, ọ na-ebute ụchụ. Nke bụ eziokwu na onwe nwoke ihe ejekwudo nwunye ya inwe showdown, inwe problem. Example, ọ bụrụ na nwoke bịara kwa arụsị anyị ji alụ ọrụ mbamba ogbu onye mgbe ndụ na-atụ ya ụtọ, o wee bụrụ na ya nwoke kụrụ anya bụ arụsị mbamba, iwe jekwu nwunye na n'ụbọchị arụsị ya ejidezi gị gbaa ka ya ama na ihe ka ihe tọrọ fada. So na ihe dị mkpa wụ mmadụ ịsụ tụọ nwunye mmadụ, tụọ ya ka ihe ọbụla. Ọ bụgoro sọ nke a ka ị sọrọ n'ọdịnala Igbo nwanne imego ihe sọọ ya ọ na-egbu mmadụ. N'ọdịnala Igbo ọ bụrụ na nwaanyị wụ ihe wụ problem gị, you are allowed to marry multiple as long as na ị nwere ike take care of them, is allowed. Mana nke a bụ nke mmadụ nọ na be nwoke ibe gị sọọ ya. Ọ bụrụ na ụdị nke ya nwa shepu ya ahụ ihe dịghị mkpa, ihe afụkwu dị shepu ya nwa na-eke ọka jekwa dụrụ mmadụ nụrụkwa ụdị anwa shepu ya na ọnụ onye ahụ dị mma. Mana nke ahụ nọ na be mmadụ nwanne darie. Inwe ajụjụ ị nwere ike ịjụ m n'ihe ndị a nkọwa, send m meseji na WhatsApp 0805 78 37 672. ị nwere ike ịjụ m ajụ n'ihe a nkụzi taa, nwee ike ịjụ m ajụ n'ihe ndị nkụzi Igbo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo n'oge na-adịghị anya, maybe next week, this week a na ha abanye maọbụ next week ka anyị ga-ewepụtakwara ụnụ ife na-eme na Ugochi tubelu ọdịnala temple. Gbada anya ka ihe wee dịrị gị mma. Ekwuru m na man is architect of his problem. Ọ mmadụ na-emetara onwe ya mmekọta. Mezi ihe dị n'ụzọ gị ka ị kwụrụ n'ụkwụ gị na-abụ. Ekwukwara m sị na ị bụrụ na iwu onye ọdịnala na iri nri ụbọchị is a promise from the Almighty Father. Mee ihe ị kwesịrị ime ka ụzọ oghelu, ka ụchụ na ka disappointment na akụzi n'ọta. Ị na obodo Igbo 10 years 15 years nwere ihe imepụta. Ị na Abuja, ị na Port Harcourt, ị na Lagos nwere ihe imepụta. Maka na ha siri ihe dị n'ụzọ gị tata ugbo maka na-eme ngwa emeghara ọdachi. Wee kwukwa mere ihe dị n'ụzọ gị na chi onye adịghị n'izu n'isi na-achọ ya awọ. Meaning ihe ọbụla m disikoro nọ ndị ilo na-eme gị, ọ bụrụ na gị na chi gị dị na mma, chi gị kwudoro gị, ezumezu mmụọ niile kwudoro gị, ị bụrụ onye na-ewe nke mmadụ, ha gbachaa izu ha bụ na nkịtị. Ọnya ka ejide Igbo ji tụọ n'ilu si chi onye adịghị n'izu. Meaning na ọ bụrụ na chi gị akọnkọrọ asịrọ yes, onye ahụ nwa m ahụ idiot, o dizavụrụ ihe ọma imeri elu, were unu eme ihe gbasara ụnụ. Mana ọ bụ ịma na ihe a na-ekwu ihe eme emetụ. Mana ọ bụrụ na chi gị si na nwa m ahụ nwa m fụrụ n'anya na-ejide m ihe egwu nke bụ eziokwu na onye ilo kpacha nkata were isi eburu ozichi ote na-akụ ya yọta na-ekwu maka na chi gị kwudoro gị. Ndị ana kwudoro gị na-ebe nwa ha dị proud of. Mana ị bụrụ onye na-asọ nsọ na-akpọrọ nwunye mmadụ na-eme ọtọnọ nwanne acha pịawa gị azụ, nwere ihe na-eme. Ndị a na-aya esokwu gị, nwa ndị ya eso maka na ime mmekọta gị akarịa ka ọ ha m n'ọnụ etu inwe azụ. Send m message ka m nyere gị aka. My mission is to help people live better life.
ndị be anyị mma mmanụ ya gazie n'ọfọ.